sometimes album can now put up with you. Then you have one with you. And I get a long one, Maya. What do one was doing one could have made in Libya. I'm going to allow over mother, my memory of mother. So if I'm going to Libya, I'm going to Emel, I'm going to Emel. No, if I am along on I, what I got, he's well struggle now. It all can be as well delegate. This way build your life. It all can be as well delegate. So never I can put a new wall. Now we're long over the move chairman on my Umueri. And I'm very, very happy because I'm going to go to this Basale, even Basale, EGWUONWA. EGWUONWA na tomoto rinna. Ibo ja tomoto na mbo aliamu. Go na youth. And my Ibo na tobu na tomoto. So we could an even balance nyana. Sina here mevia, na obuna here mevia no, obuna metampolo. Na MSCB na mmụmụ anyị na-eje wee na-elota anyị maka na ọ bụla anyị mere gịnị anyị bidoro anyị chọrọ ka omenala niile na-emepụ before gara aga na ncheta azụ ibe anyị ji wee chọọ ka ọ na-cheta azụ omenala na-atọkakwa maka na ịma na some people amarọ the meaning of omenala o nwere ndị kwu na-amarọ the meaning of amonsu. Even in Navu, I cannot decide why. Makana, Amonsu be Mazone, Osu, or Menana. Robin Emazia, Imejon or Megini, or Jidagi. Makana Oka, the Belinenoas. As you know, all the called British, Wetala, Iva Basaloka, because of our colonized land. Manaye Jose Makia, we love where. Even Namna never know. Like I put an ammo told him well on Namova Nebu, Alosiana Oyoji. I told him well. Maybe a one one Namun can tell now. God do I on Yabu, the Alosi. So I'm Almiva Basalo Mena. You open up Basalo Mena and Tomato. O men and Abraham has never woman. Upon every anamadi. Omenana bụ ejimalende kedu ife unu na-eme ejiwe mala unu kedu ife bụ culture something unu na-eme anya ga-apụta sị na ọkwa etu nwe iya ga-evu Hausa ma Yorubas o nwere ekike ba na-eke ejiwe maliva o nwere ife ba na-eme n'obodo fe ejiwe maliva na-adịrọ na obodo ndị ọzọ kedu ife unu na-eme ejiwe mala unu iya akụzikwele nwa gị omenala na-atọkọwa no run anything Barcelona on a Tommy Zuboka because Namuna make woman. Ongelovu, Oyan drove boss. I feel no Chimu can do that day. But that tear, see, German nobody. Why is your Mezzili diva? Nine and Nebuana Kaifukan, Monine and Santa Mona a joker. I'm a joker. What a canat, I'm a joker. I'm a gummo. Ife bụ kabuno because omenala bụ ejimalende ife na-ejiwe mmalụ unu n'ọkwa na ife nweku na-eme n'ọkwa na eke nweku na-eke n'ọkwa na etu akụnụ si eme na-enwere obodo ọzọ nya bụ omenala mana ndị ọzọ na-aghọta na imebe omenala ọ bụ na ị na-eje ọzọ ụka ma ọ bụ na ị na-efe ozi Chineke ọ bụrụ ịdị afọ so ụmụnne m na ụmụnna m anyị chọrọ ka anyị wechiete anything gbasara omenala na mmụọ maka na ọ gwara mmụ Israel ka anyị mana ị ma na ịbata na the whole world ọ Israel na-ejekesịla ụka ọ bụ mmụ Chukwu ba na-agbara ebe ọ na-egburu mma mana ba bụ itere n'opi ike ma gị ma ebe ka iwu ncha niile ya ada so ụmụnne m biko ụmụnne m na ụmụnna m ka anyị na-chete n'azụ n'omenala n'ibe ndị nna anyị na-eme baya gaba mesịba jiri eje n'ụlọ ọgwụ na mụ na-ayọ ya mmejere n'ụlọ ọgwụ mana ndị kata abịa nye gị itinye n'ọnụ omenala amakakwa n'ọkwa dị mmevio butere na amaozi be bụ omenala mwere ekene mụ mwere ekene mụ onye ego onye
Come on, I got no. Come on, I got Wait, the next person. Let her come. Dance. Mama dance.
I know Shaman never. Draw.